enwere ihe dị anyị mkpa anyị ji bịa n'ọnwa achịle enyi m fọtara 1952 lule gba meji ogwe larụrụ 1952 achịle le nwere ihe kpatara o ji eme enyi m gbaji olebịa zọọ ọkpa n'ọnwa ndị shibu ihe meru o ji eme enyi m gbaji olebịa zọọ ọkpa n'ọnwa nna ya bịa nwa bụ ngwa ihe enyi m ji agbaji ole zọọ ọkpa n'ọnwa bụ lọ́pọ̀ ẹgbẹ́ lọ́pọ̀ ẹgbà anyị na-achị ụlọ ibi ọma na anyị gbokpuru ede anyị amanaghị ebe ga anyị managhị ebe ga ebe mbọchị mbụ ụbọchị bụ onye ewe onye ameghị ogbugba oke anyị na-ayọrọ nna anyị aba ka gị obodo ụbọchị obodo ogbomo oke ọhịa ogbodo ụbọchị nwere ogbodo oke onugbu ụmụ ụbọchị mana anyị n'ụlọ ụba ahụ nwere mkpụrụ ise onugbu ndị amegụta ọ bụ ndị mkpụrụ ọzọ anyị bụ ndị ameghị oke enwere ihe dị anyị mkpa anyị ji bịa n'ọnwa achịle enyi m fọtara 1952 lule gba meji ogwe larụrụ 1952 achịle le nwere ihe kpatara o ji eme enyi m gbaji olebịa zọọ ọkpa n'ọnwa ndị shibu ihe meru o ji eme enyi m gbaji olebịa zọọ ọkpa n'ọnwa nna ya bịa nwa bụ ngwa ihe enyi m ji agbaji ole zọọ ọkpa n'ọnwa bụla anyị bụ ụmụ ụbọchị bụ ewetara ekpe la ijiri ike wee lata ụba lumuchi igwe amasịmle nwere mmadụ n'ọnwa oge mfeke ya bụ ka ma lafta ole zọọ ọkpa ebubo m laftakwa ole zọọ ọkpa ngọ mfe ọ bụ na anwụhụ mana ameghị ogwe beela agọ oke enwere ihe ọzọ ife ọla kaftọrọ anyị ụka le ndụgọndụgọnụ bụ wetere ekpe mana enwere onye anyị jere gbaa ajụjụ ọchịla ekpechi bee imezi ndị ọbala iko mala ede akọl enwere ihe ma adụghị ihe ji adịghị ebe ekpe nyasị oke ndị ekebe ekpe nyasị kọwa na ego ụmụchila eji amata ekpe nyasị bụ aka oke ya bụ ọhọbụrụ ahụla ole bụ ọdụ ga mmadụ la ada ole ma aka mee ndị ihe dị iche anwasịmle ma bụ ma nwere ihe dị iche ndị ihe dị iche na ha niile ihe dị iche bụ na onye eke ịmara ma mmadụ na ịmada aka ịmara gị ekpe ihe anyị na-eke obu enyi mere anyị aka n'enyi ya ameghị ogwe ejighị ebe ebu ya bụ anyị ji aga ebe ekpe anyị na-etili ejiri ejije m rịara nye ejighị anyasị eme maka ọrụ mmadụ ezi oke nna ya anya ya ọrụgụ nna ya ọhịa ogbodo anya ya ọrụgụ na ogbodo anyị ga-ekpokọtere ya ji maka ịbịa n'ọnwa taa enwere ajụjụ ọzọ m chọrọ ọjụjụ unu ụmụnụ mụtara evọ bụ ụmụ nwoke chọrụrụ mama unu ụlọ akụziri ya ihe na a na-eme taa ngwanụ mmanụ ọbụla nwere ike ọgọrọ ndị na-eme ihe na ya bụ ekpere unu nwere ike okpere ndị na-eme ihe na unu kpenụrụ ha ọ bụla ka ahụ ọzọ anyị na-eme na aka da nwa ụdọ ị ga ka ahụ ọbụ na ụ na-agọrọ anyị ọba anyị gbajifụ ọba anyị na-agọrọ n'ụzọ ọla amachiri n'ụtọ ise amachiri n'ụlọ ehihie ise lee onye mụtara nwa olesi nwa ya karị ya nna anyị ga-emego oke ekpechi enugbu mmụta efukasi n'unu ga-eme ihe ịrịba ama agala ejile eketa mego so anyị na-eru unu n'aha Jizọs biko nna anyị obodo nchekere na-echiri obodo nji na obere obodo nchekere fụdụrụ chee obodo nji ndị na-eme na ada anyị ọzọ ekpe emegoro fọshọn na-egweta anyị na-egweta anyị mgbe ọ nọ na ọ yachitere ekpamegokere akaba anyị ya na m gwọrọ ekpe oge na-agụ bụ ka obodo agba ojii anyị ụmụchi mara aga o ji ekebegwu isi origbo aga o ji kena m cheta ngwanụ anyị ekele dịrị Chineke na ekpekebere ndị ọ nọ hụrụ na 20 years ashala emepe mgbe ya elu na-abịakwa ụmụ gbara echiche ya kaji ọfọ nwa n'ụba so ekpebe ejike ire ngwa na ya ya ọrụ na anyị na-achị unu emachikọrọ n'ogo n'oji si emachiri anyị leba chukwu okike abịa anyị apaliri etu n'oji ekwu mbịa